Adema ekwakwala ma gbala ya bata kpọmkwam n'oge ha ji asụsụ Igbo wee na-agbasa ozi n'ụzọ preaching. Ọkwa ịnụ na nna rugasị nke ndị ọchịchị etiti chọburu ime na Naịjirịa gbaa gburugburu, nke ha chọrọ iwepụta n'ime ọchịchị obodo dị iche iche n'ime Naịjirịa, na asị na ka akwụsịtụgodo ya, dịka ndị mmadụ si pụta wee na-eti mkpu wee na-ekwu maka nke a. Mana ihe ndị mmadụ na-ajụ wee sị, gịnị ebudo ruga? Ọ bụ asụsụ ndị ole? Kedu ihe ruga pụtara? Wee jụba, wee sị na ruga bụ ebe a ga-ewepụta dịka ofu ogbe gaa ha ka ime ọchịchị obodo dị iche iche. Maka ndị na-asụ Igbo, ime ọchịchị obodo a ga-ewepụtara ha, ọ bụrụ ebe ha ga na-ebi na Naịjirịa. Ndị na-eche efi, ndị osi ugwu Hausa, ọ bụ efi ka esi ji mara ha, bụ Fulani. Wee jụba na asụsụ a na-akpọ ruga bụ asụsụ ndị Fulani, bụ na ihe a chọrọ ime bụ ndị Fulani a ka a chọrọ iwepụtara ime ọchịchị obodo n'ime Naịjirịa niile gbaa gburugburu. Ọ bụ ya ka esi na-akọwa ya, na n'ime ebe ahụ a ga-ewepụtara ha mmiri, ụzọ, ụlọ akwụkwọ, ihe eji ebi ndụ zuru oke ga-adị ebe ahụ, ebiri n'ebe ahụ. Ụfọdụ wee na-asị na ndị a na-ekwu maka ha abụghịdị Naịjirịa ka ha si, kama na ha bụ Fulani, achọ iwepụtara ha. Ọkwa ya mere na imirikiti ji tibe mkpu wee kwube na ha achọghị, ekwusibe ya ike. Ndị ọchịchị etiti wee gee ntị wee sị ka ha chegodolu gbasara ihe a mma a na-akpọ ruga. Ndị na-eche efi, ebe a ga-ewepụtara ha bielu dezuelu ha na ụmụ ha na uyom ha, ala ọrụfụ ụlọ akwụkwọ, gbapụ mmiri, kwa ụzọ, dịka esi eme ya n'ime obodo dị iche iche. Ọ bụrụ ebe ha ga na-ebi. Mana ka anyị na-apụta, ụfọdụ na-asị m na-ajụ, gịnị medụrụ na iche efi na ndị na-eche efi ekweghị ka ndị mmadụ ṅụọ mmiri tọgbọ iko? Ọkwa ọrụ aka ha, akụ na ụba ha, ihe ha na-eme ka ha si eme ya. N'ọbụ ya bụ ihe na-emezi na ndị mmadụ ada ahụzi mmiri tọgbọ iko ugbu a. Ndị mmadụ ada alazụ ụlọ zuo ike na be ha. Gịnị butere nke a? Anyị wee na-ekwu nnọọ bụrụ ya mere na ha ji chọọ iwepụtazi ruga ebe a ga-edebe ha. Mana ndị obodo asị na ha achọghịzi ya. Ha asị ka agbagodu wee dere du na ha ama amezi ya. Ugbu a dịka ha si mana bekee asụsụ bekee na ihe asụrụ bụ ka ha chegodolu, ka edebegodu ya n'ụsọ, bụ dịka ha si sụọ ya. Mana ndị ọzọ na-ekwu, ọ dị mma ebe a chọrọ iwepụtara ofu mpaghara ndị maka ọrụ ugbo ha, maka na ha na-enye nsogbu, enyesi ya ike, na-aba n'ugbo ndị mmadụ, a na-ewepụta ọgbaghara dị iche iche. Maka na ha si mebe egebe ha ntị, chọzie iwepụta na obodo dị iche iche na Naịjirịa, ihe ha ọ dịka ọchịchị ime obodo nke ha, mepere ha ihe nke ha, ya nọrọ ebe a wee biri. N'ebe ọ dị otu ahụ, ụfọdụ na-asị eme onye ka e mere ibe ya, n'obi ga-adịkwa ha mma. Si mee nri ya ndị Naịjirịa niile, obodo dị iche iche dịka o si dị, a na-ekenye ndị nke ala, a na-ekenye ndị nke ọzọ, a na-ebi ya. Ndị Igbo bụ ndị na-azụ ahịa, azụsi ya ike. Ha jee n'obodo, ha na-egoro ana, na-atụ ụtụ isi, na-akwụ ụgwọ dị iche iche, emepe obodo ebe ahụ. Ụfọdụ na-abụ ana mmiri, ụlọ
asị ndị Igbo jegoro ndị Igbo atinye isi ego emeju ebe ahụ adị mma. Anọkịta ụfọdụ ọchịchị ọzọ apụta asị mba na ọ bụghịzi ihe ekwuru ka a na-eme, ka ekegharịa ma ọ bụ megharịa ya. Ndị Igbo anọkwara ebe atụba ego, atụgide ego wee ike gee ha ntị, anọgidekwa onye ọzọ abata. Ngwa jụọ ndị nọ na trade fair, a kpọrọ ha spanda, a ga-akọrọ gị na ahụ afọ ha lụchara ihe a niile a na-alụ, anọ ha si n'ụlọ ikpe nke a eje n'ụlọ ikpe nke ọzọ, mana ọ bụ ha tụrụ ego lụọ ya, zụọ mee ihe na-azụ ahịa ebe ahụ, na-atụkwa ụtụ isi ha. Ije na obodo dị iche iche, na Abuja, ịbata ala Igbo, ije Aba, jee Ọnịsha, bata Enugu, jee Ebonyi, ndị Igbo na-abụ ewere ebe afọrọ dị mma alụ afịa ha, na-akụ atụ ụtụ dị iche iche, atụ ụtụ isi. Ụfọdụ wee jụọ sị ka ajụkarị ndị a chọrọ ịlụrụ ihe a, ya bụ ndị ihe a chọrọ ime ruga a na-ekwu maka ya, biko kedu ndị ga-akwụ ụgwọ? Ebee ka ego a ga-esi wee mere ndị a ihe a na-adị na-apụta ga-asị pụta? Ụfọdụ wee na-ajụ wee na-asị ọkwa ọrụ aka ha, efi ha ka ha na-eche na-ele ya, na-akpata ego, ha na-atụkwa ụtụ isi. Ọ bụrụ na ha na-atụ ụtụ isi, gịnị medụrụ na ha agaghị eje wepụta ofu ebe wee nọrọ ebe a wee na-azụ efi ha dịka esi eme ya n'ebe ndị ọzọ dị iche iche? Ndị Igbo na-achị efi, ya were efi Igbo, mana anaghị afụ ya ka ọ na-akpagharị n'ụzọ. Ndị Igbo were ewu ha na-akpa, onye ọbụla were ọba ewu, ọ ya bụ ihe ha eji were asụsụ ọba nke ọba ewu, ọba efi. Ndị Igbo were nkịta a na-akpa ya, ụfọdụ na-akpa ezi, ha na-alụ ụlọ, ụfọdụ eje bie ego, bie ezigbote ego, jụọ ana, jụọ ofu ebe, lụọ ọrụ ezi ụlọ, maka na ọ bụ ọrụ aka nke ya. Ị gaghị apụta n'ala Igbo fụ ebe ezi na-akpagharị, ị gaghị apụta n'ala Igbo fụ ebe efi mmadụ na-akpagharị na-eje emebi ihe ndị mmadụ. Ọ dịghị ka ezi ka ndị na-eche efi na ihe gbasara iche efi, ndị Fulani eji ekwezi mmadụ ṅụọ mmiri tọgbọ ike. Ọkwa ya bụ ajụjụ ndị mmadụ na-ajụ. Mana ihe anyị ga na-ekwu ugbu a bụ ọkwa ịmara na ndị ọchịchị etiti egego ntị ugbu a wee sị ka ihe a chegodoro. Gịnị bụ uche nke gị? Abụ m Chizzy Ani. Anyị pụtara ya aga n'ihu maka na erimeri na-adịkwanụ mma. Si hapụrụ ndị Igbo akụ nke ha. Nwa mmụọ emegide na nwa mmadụ, ma nwa mmadụ emegide na nwa mmụọ. Ebe anyị na-akụ ugbo imirikiti na ala Igbo ugbu a, ije a na-atọgbara chakoo, mana oge a bụ oge ekwesịrị na-akọ ya ife n'ala. Mana ije ebe a, ụfọdụ ebe abụrụ mgba na ọgụ, ị gaghị enwe ike kọọ igbo maka gịnị? Ndị na-eche efi nke a kọrọ akọ agaghị ekwe ka o mee dịka o kwesịrị. Biko, ndị niile na-anụ asụsụ anyị, ndị niile ma ndị a niile, ndị were ndị eyi yoken na ha ka anyị biri n'udo. Ndị Igbo bụ ndị oje mgbe ewu iro, ndị udo kakwanụ mma. Anyị nọrọ anyị na-amịchapịọm onye ọbụla na-eri. Ọkwa ihe a butere na imirikiti ugbu a na-asịzi si jiri anụ efi sọrọ ha na ha ada atazi. Ma onwe m ada atazi kwado anụ efi wana, ọkachasị nke a na-ese okwu. Ịfọ na ihe a na-ebutezi iwe, maka na ụfọdụ na-asị kedu ka ị ga-esi wee na-azụ mmadụ ahịa? Ị na-azụ mmadụ ahịa, ọ na-emegide gị, ịkwụcha ya ụgwọ,
enweghị uru ị ga-erite na ya na-abụghị awụm, ọ dịkwanụ mma. Mana ndị na-eme ihe ma ọ bụ ndị na-ele afịa, ha anaghị eji ndị afịa ha egwu egwu. Ị ga-eme gịnị? Mana gịnị meziri ụmụnne anyị a na-eche efi a ịfọrọ na ọkwa na ịfụnanya n'agbanyeghị ihe a niile na-eme, ndị mmadụ ka na-azụkwa efi a. Si ka akpakanị na ihe a ka udo wee chịa. Udo kakwanụ mma, a na-eri, a na-aṅụrị. Erimeri amaka ahụ, onye mebi na erimeri ibe ya. Abụ m Chizzy. Eziokwu erimeri na-adị mma n'arụ, ma ndị mmadụ hapụrụ ndị Igbo ka ha kọọ erimeri ha. Erikosi na abacha n'azụ bụ ọzọ Igbo ndụ.
ịbata n'Enugu mara na abacha na-atọ ụtọ. Ije n'isi ochi mara na abacha na-atọ ụtọ. Ịba na Oji River ma na abacha na-atọ ụtọ. Ma anyị na-asị ka ndị a niile na-echefu hapụ na ndị Igbo ka ha kọọ ugbo ha. Biko ejiri akwụ nke gị mmebi akwụ nke onye ọzọ. Ọ dị mma, a ga-agbapụ ọsọ ozigbo wee ka unu ghọta ebezi ọnụ n'ihe anyị na-ekwu maka ya. Kedu ka isi fụ otu a asịrị ihe gbasara Ruga ya digodo ya bụ ebe a chọrọ ịrụpụtara ndị na-eche efi na ezinụlọ ha, a chọrọ iwepụta ofu ogbe dịka ime ọchịchị obodo, a chọburu iwepụta ya, mana ugbu a ndị ọchịchị asịgo ka echegodoro, ha chọrọ ichegodoro. Kedu ihe ị ga-ekwu gbasara ya? Ya bụ okwu anyị chọrọ, ma ọ bụghị ịkọ ọnụ, ndụmọdụ ka anyị chọrọ. N'ụma na ọnụ ka abụ ọnụ ka anyị ji enye ndụmọdụ, wee na-ekwu ihe dị mma, na-enye onwe akpa ya onwe anyị alụ, maka na izu ka mma na nneji. Ka anyị kpaa izu a wee zukọọ, wee wepụta atụmatụ ga-aka mma, udo ga-eji wee chi n'ala anyị. Ndị ọchịchị obodo asị na ihe gbasara Ruga ga-echegodo. Kedu ndụmọdụ gị? Kedu ka isi fụ ya gịwa na-ege ntị? Mana ọ dị ka sọsọ ofu ekwentị na-alụ ọrụ n'ụbọchị nke taa: 09907711009 maọbụ nkịtị 99323111 ọ bụrụ nke kwere gị ọ dabaghị, ịkpọ wee jụọ ajụjụ nke gị maọbụ tinye ọnụ n'okwu. Onye na-akpọ gwa ebe isi akpọ. Ọ dị mma, ịkpọ ịgbarata ekwurekwu gị nọgharịa ka anyị na gị wee kpaa. Ofu ekwentị bụ ihe na-arụ ọrụ, anyị ga-amanụ ka a ga-esi wee mee ya. Onye na-akpọ gwa ebe isi akpọ. Ndị ka ị mere tụọ ya afa gị na ebe isi akpọ. Cheta na ọnụka bụ ọnụka anyị na-asụ Igbo yele ihe. Ịbịakwa ngwa gaa n'iru, isi ụzọ gaa n'iru. Ihe m chọrọ ikwu bụ na ndị a na-achị isi eziokwu ha emekpara onye Igbo ahụ. Nweghịzi ihe a maara a ga-eme, kama na anyị na-asị na Chineke ekekere eluigwe n'ụwa dị ya zọba anyị. Ihe mma chọrọ ikwu bụ ikwuchago okwu a na mbụ, isi na ngụnwa na nwoke na-akwụzi ata anụ ndị a. Anyị ajụgo m ịta anụ ndị a kemgbe nchọpụtara, nwere okwu ekwuru nchọpụtara asị na ha na-esi na-enwe mmekọ n'ime ọhịa. Sinsi ahụ ka mụnwa jụrụ ịta anụ ha amaghị nkụzi m ka o si adị m adị n'ahụ. So sinsi ahụ ya ka m kwụsịrị ịta anụ. So anyị na-azụ bụ na ekele dịrị Chukwu ebe ọ bụ na ndị na-achị anyị asịgo na ha achọghọ, anyị nwa na onwe anyị achọghọ, anyị achọghọ bụ na anyị achọghọ. Mana ihe na-ajụ bụ ọ pụta na ndị enweghị ebe ha nawa na be ha jee mewe ihe gbasara ihe a ga-eme were akpata ego, na anyị achọghọ ha na be anyị zụrụ anyị anawa be ha akpara anyị na be anyị. Ihe a ka m nwa na-ekwu otu aka ha nwanne m nwoke Chizani. Ekene ka nna ekene dịrị ndị Solid FM ebe ahụ. Daalụ nwanne, daalụ. Dịka nwanne anyị nwoke si kwuo, ajụjụ anyị na-ajụ ọ dị mma. Gịnị mere na ha ekwube ndị kachasị wee ana dịka ha si sie ya? A sị na ndị ugwu kachasị were ana anatọgbachako. A na-ajụ gịnị mere na ha je ka udo wee chịa nọrọ ebe a lụpụtara ụmụ efi a niile ọba efi ha. Ọ bụrụ na ha chọrọ ebe ọ bụ na ọ bụ akụ ha, ahịa ka ha na-azụ, a na-achọ n'ihe a ga-esi zụ efi ha. Ndị were ọkụkọ na-ejecha n'ime ahịa na-ego nri ọkụkọ, na-ego ya n'akpa n'akpa. Ndị were ezi na-ego nri ezi.
na-ego n'akpa ndị efi n'Igbo na-achọ nri efi ha ndị were ewu anọrọ n'ọba ewu ajechọ igu na-enye ya kwa efifie kwa ụtụtụ. Gịnị na-eme? Chekene n'ihe a. Gwa ya afa gị na-ebe isi akpọ. Biko nọgharịa ka anyị nụ ihe ị na-ekwu egbu n'oge. Gwa ya afa gị na-ebe isi akpọ. Afa m bụ Chidi. Chidi, ebe ka isi akpọ? Esi m Independent Layout Enugu akpọ. Gaa n'iru, bee ya nkenke. Ekene dịle unu na ọbịatụmatụ unu wepụta maka asị ebe belu bụko belu. Ndụmọdụ m na-enye ndị be anyị ndị ugwu bụ adụrụ na nke ha ka anyị nwabụ ndị anyị nke anyị belukwa na nke anyị. Nwa mmadụ emegbure nwa mmụọ, nwa mmụọ emegbukwa na nwa mmadụ. Ha welu nke ha ibe nke ha na anyị kagbu ya n'ihi na akụkọ anyị na-anụ maka etu mmekọ ha na onwe ha si emekọ with efi tupu emete ụmụ mmadụ erie. Ọ bụ ife jọgbuo onwe ya ana ọ dịghọ mma hygiene. Anyị na-asị ha biko ụmụ Igbo ka a kpachapụ anya n'ụdị ihe a. Daalụ. Ngwanụ ọ dị ma ọzọ dị ka ibe ya bụ onye mgbe akpọọla wee gwa asụsụ ahịa ọgwa anyị gbaghalụ. Onye abụ gba wee gwa asụsụ ahịa ọgwa gbaghalụ. Ọnụ ka abụ ọnụ ka asụsụ Igbo yele anyị anaghị agwa asụsụ ọzọ ọgwa. Afa gị ga-agba afọ Igbo, ị ga-asụ Igbo yele ya atinye ya asụsụ ndị ọzọ. Ọ ya ka anyị na-eme iwe ihe atụmatụ nke gị maka na izuka mma na nneji alụlụ ka nke ihe abụọ nnọkọ ụmụnne na ụmụnna ka anyị kpaa ya ka o wee dị nụ mma. Gwa ya afa gị na ebe isi akpọ. A na-ekwu ọzọ a na-eme ọ dị mma, ọ dị ka na aghọtachaghị ihe ha na-ekwu. Ana m abịa. Igbo kwenu ndị na-agba egwu a bụ ụmụafọ Igbo ndị hụrụ asụsụ na omenala Igbo n'anya. Onye mụta nwa ya kụziere asụsụ na omenala Igbo. Onye ama agba na ebe ozi a ga-akpa na ama ebe ọ na-eto. Igbo onye Igbo sụ asụsụ asụsụ Igbo onye Chukwu nyere gị. O nwere ụfọdụ ndị amaghị asụ asụsụ Igbo mana nke na-agbakọ isi bụ n'ọtụtụ ndị n'ala Igbo. Dịka onye mụta nwa ya kụziere ya Igbo ya kụziere ya omenala ka ọ kpọba agwa ka ndị Igbo. Ịbụ onye Igbo isi ike gị ịmụta Igbo, ị nọ n'Europe, ị nọ n'Amerịka, ịbụ onye Igbo. Ọ na-enye m ọṅụ na nlọta na mbụ onye Igbo. Ama m asụ Igbo, ama m omenala Igbo. Ka njụgara ụlọ ajụjụ ọha na eze ndị Igbo. Gịnị mere na ndị Igbo amaghị ekezi gị Igbo? Ịbata n'ọfịs onye Igbo ọ gaghị ekwesị Igbo. O nwekwara ka ọ dị ọha na eze ndị Igbo. Ị bụrụ onye Igbo sụọ asụsụ obodo gị. Nwanne m Igbo amaka sụọ asụsụ obodo gị. Ọdịma ebe a ka anyị na-asụ asụsụ Igbo yele ya ebụrụ onye Igbo sụ asụsụ Igbo gị sụsie ya ike. Anyị na-ama aka asụsụ Igbo ebe a. Afa gị ga-abụrịrị afọ Igbo ị ga-asụ Igbo yele ya wee tie ọnụ okwu. Anyị na-ekwu maka ihe a n'asụsụ nke ndị Fulani bụ Ruga. Anyị mechara akọwala anyị na ọ bụ ebe obibi ha a ga-anabata ha na ndị ọzọ mepụrụ ha lụọrụ fam ụlọ dị iche iche, ụzọ, mmiri, ụlọ akwụkwọ, ụlọ ọgwụ. Ọ bụrụ ime ọchịchị obodo nke ha na ebe ọzọ na-abụghị na be ha. Na-achọrọ bụrụ ime ya n'obodo niile na Naịjirịa, mana emesịa ndị ọchịchị wee sị mba ka echegodolu n'ihe a maka na ndị mmadụ imirikiti jụwa isi si na agaghị ewere ana ha ihe ndị ọzọ na-eme azụ ahịa ha ka ha biri ha na ezinụlọ ha mepụrụ ha na-ewere ọchịchị dịka ọchịchị ime obodo. Ọ dị mma ka anyị webezie okwu unu ugbu a. Gwa ya afa gị na ebe isi akpọ. Ndị ga-agba egwu a bụ
n'anya onye mụta nwa ya kụziere ya asụsụ na omenala Igbo onye ama agwa na ebe ozi a ga-akwa na ama ebe ọ na-eje ịbụrụ onye Igbo sụọ asụsụ ọbụna Igbo onye Igbo chọọ itinye ọnụ n'okwu anyị ga-asụrụ ya asụsụ Igbo ewe ka ndị Igbo si ekene ịfụ mmadụ n'ụzọ ikene ya jụọ ese ya ndị ka ị mere ị na-emekwa ọfụma ndị be gị kwanụ ọ bụ na ọlụ ka ị na-alụ na be anyị a na-asị mmadụ deeyo n'ọlụ ọ na-alụ ka ị mere ndị be gị kwanụ ewe ndị ị ga-apụta ọ bụrụ na a na-anata asị gị nnọọ teeje eije ụmụ ihe a niile ekene dị iche iche ka a na-ekele ka ị mere ọ bụ ihe pụta isi mmadụ ehihie ọma bụ ịkọwaba ka ndị mmadụ si ehihie ọma gịnị ka ọ pụtara mana anyị na-ekpe ekpere wee ndị mmadụ ka ị mere udo ọ dịkwa jụọ ese igosi ịfụnanya ahụ ọ dịkwa gị ọlụ anyị na-alụ jisi ike n'ọlụ ụmụ ihe a niile bụ ka anyị si ekene ya bụ na ọnụ ka bụ ọnụ ka anyị na-asụ Igbo yele ihe anyị naghị agwa ya ọgwa ịchọọ ịgwa ọgwa ma ọ bụ sụọ bekee anyị ekele ọlụ eke ewere ebe ndị ga-apụta gị na ha na-agwa ọgwa ewere ndị ga-apụta gị na ha na-asụ bekee mụa abụọ bekee ka m na-asụ ebe a ihe m na-asụ bụ Igbo nke yele ihe gwa ya afa gị na ebe isi akpọ ndị ka ị mere nwanne ndị ka ị mere ndị ka ndị ihu ọkwara mere dị anyị dị ya nwanne na ndị Abakaliki na ọdụ echi mana enwegobe ndị Naijiria gịrị ha anyị amachikwa unu na ọhaneze ndị Igbo edekwa ọnụ na enyekwe nna ọdụ echi anyị agwaghị nna aka n'ọrụ nke m na-anụgo nne ya mana nke bụ eziokwu bụ na ndị ọha na eze ekwuola okwu wee jụọ jụwa isi na ha wee dị ana ndị ọchịchị dị iche iche onye isi ndị ọchịchị ala Igbo onye isi ndị otu ọchịchị ala Igbo bụ akụbara ọha ụmụanyị ọ kwuola wee kwụsie ya ike la ndị Igbo enweghị ana maka ruga na ha ekweghị na nke a onye na-akpọ gwa ya afa gị na ebe isi akpọ ndị ka ị mere nwanne m nwoke abụ Maazị Chukwumendụ Nwigwe Maazị Chukwu wee na uwe igwe gaa n'iru ọ ga-adịrịrị gị na mma nara ekele nwa Chineke eji m ohere a wee chọọ ka m jiri asụsụ be anyị bụ Igbo wee kene Chukwu Okike Abịama gaa n'iru ọ bụ na nwere ike ime ma ọ bụ na anyanwụ amarọ ọnya nọ n'isi ụgbọ were mee ka atụmatụ a ndị Hausa tụrụ wee ghara inwe isi wee jikwa ohere a wee na-ekene Maazị Nnamdi Ukwu Kanụ na-ekene ndị Igbo niile bụ ndị ghọtarụ iwe Chineke na-eme wee kwenyekwa na Chukwu Okike Abịama wee na-asị na iwe kwuru ka a ghara inwe ya na be anyị ebe anyị enye ndị Hausa tafadilu wee zụọ eji n'ọdụ mma ojedobere ebe anwa tafanebekwu anya wee ghọta na nna anyị ukwu bụ Nnamdi Kanụ ọ bụ ndị Igbo ka ọ na-azọ ndụ ka ba ghọta nọọ ka o wee dụrụ anyị niile na mma ka anyị wee wepụtakwa oge wee jiri okwu Nnamdi Kanụ ma jiri obi anyị niile wee gwa ndị ugwu ba jee na beba jee chọọ ebe fa ga-azụ ejiba fa jikwara ohere a ka anyị ejikwa ohere a wee gbakwa ha na anyị nwere okwu ebe a na-ebuta ndị eji enyefa fa jee ebe ba wee jee kụọ ebe a na-ebuta ndị eji enye ejikwa ka anyị achọrọ ya na obodo anyị bụ ala Igbo Biafra land. Daalụ dịka nwanne anyị nwoke ji kwuo o kwuo n'uche ya ọ sị na onye ọbụla n'ọwụ ahịa ka ha na-azụ ha je chọọ ka ihe ha na-eme ga-esi wee na-aga na otu ndị ọzọ si eme ka e kwere onye ọzọ na-akpọ gwa ya fa gị na-ebe isi akpọ ọ dị mma biko ịkpọ anyị idebe tie ntị n'ala maka na ọ bụghị egwu ka a na-egwu ọ bụrụ mana ọ bụrụ ebe a na-ama njikere ka a na-ekwukwa eziokwu mana ihe a bịara bụ okwu anyị niile kwesịrị iji ezigbo echiche wee na-ekwu ọ bụrụ so ikwu a na-ekwu
akpa alụ na maka ihe ga-esi dị mma. Ọ dị ma ịma na ụfọdụ na-ekwu n'ebe ọ bụ na ndị ọchịchị sigoduru chelu na aka ga-ekwe eke nkwụcha, ụfọdụ na-ekwu na ewere ike isikwa n'ụzọ ọzọ baa ya afa. Ịma na afa dị iche iche ka ụfọdụ si na-abago ihe a na mbụ. Ọkwa ihe a na-ekwu ewe oge ewepụtara akpọ ya bekee akpọkwara ya otu a ndị ọcha ji bịa wee hazigharịa ihe n'ọkwa etu a ga-esi hazigharịa ka e were ebe ndị efi ga-anọkwa. Ihe niile a bụ ebe a na-achọ ka ndị a na-eche efi, bekee niile a na-asụ ụgbụ, ka ndị a na-eche efi were ebe ogbe nke ha ga na-anọ, ewere anaghị ha lụpụtara ha ihe ebe ha ga na-anọ. Ụfọdụ wee si na bekee asụrụ ugbu a, ndị ọchịchị etiti sụrụ ugbu a si chegodulu onye ọbụla na ichegoduru abụghị na ha ajụgo. Ọkwa ife ụfọdụ na-ekwu. Ụfọdụ na-asị ka ọ ghara ịbụ na ejere werekwara ebe ọzọ maọbụ asụsụ ọzọ maọbụ ụzọ ọzọ wee mekwa ihe a dị ha n'obi. Ụfọdụ wee na-asị gịnị medere o ji bụrụ sọsọ ihe gbasara efi ndị mmadụ a na-azụ ahịa. Enwe ka esi ekwutazi ka a ga-esi kwa ụzọ, ka a ga-esi ọkụ na-adịghị, ndị na-anaghị ewe ọkụ ka ha webe ọkụ, ebe a na-enweghị ụlọ ọgwụ ka a rụọ ụlọ ọgwụ, ndị na-enweghị mmiri wee mmiri, ka nchekwa zuru oke zuolu mmadụ, ka ana Naịjirịa bụrụ ana dị ụtọ, ana were aṅụrị, a ga na-akọ akụkọ ọma ihe ọma, ana ụmụnne na ụmụnne ga na-emekọ. Onye ọbụla na-azụ afịa asịlili welele na-enweghị nsogbu ọbụla. Gịnị mere na ụmụ ihe eji enyere ndụ aka na ọ bụghị ihe a ka a ga-ekwesịrị, na ọ bụ ihe a ka ekwesịrị na-ekwu ka a ga-esi ruo ebe na-achọpụta na-eme ihe nchọpụta. Ndị ọzọ a na-alụpụta ụgbọala, na-alụpụta ụmụ ihe dịgasị anya, na-alụ ụlọ, na-alụ ihe eji enyere ndụ aka, ụlọ akwụkwọ dị iche iche, a na-edozi ihe a na-aga nke ọma. Ụfọdụ na-asị kemgbe apụta ọ bụrụ maka efi sikwa na efi asịrọ, ndị ọchịchị ọ bụ efi bụzi ihe ha na bụ ewere ka o ji bụrụ ihe gbasara ọchịchị na efi. A na-asị nọ ebe bụ na onye ọbụla were ọrụ nke ya, iwu obodo ewekwa na iwu dị n'ala Naịjirịa. Onye chọọ ime ihe, chọọ ihibe ụlọ ọrụ, ijedebe ya afa n'ebe a na-edebe ya afọ n'ọrụ gị maọbụ ihe ị chọrọ ịzụ maọbụ afịa gị. Ewegaba ngalaba na-afụ maka ụmụ ihe a niile, ije ebe a jefu ka o si aga, edebe ya afa gị, fụ na ihe ị na-eme gara nke ọma, enyochaa ya fụ na ị na-eme ihe iwu kwuru. Gịnị ka o ji bụziri na efi sikwa efi asịrọ, ebe a ga-eche efi, ebe ndị na-eche efi sikwa, ndị na-anaghị eche efi sikwa, bụ ihe na-eme na ndị mmadụ ada aghọzi mmiri tọgbọ iko. Ọkwa ihe ajụjụ ka a na-ajụ. Gịnị bụ uche nke gị ka a na-ewere okwu unu? Biko gwa ya afa gị na ebe isi akpọ. Ọ dị mma, nde ka ị mere. Biko ọzọ emekwa na asụsụ Igbo ka anyị chọrọ ka ị na-asụrụ anyị. Afa gị ga-abụrịrị afọ Igbo, sụọla ya Igbo yele ya. Gwa ya afa gị na ebe isi akpọ. Ebe ka Ebuka si akpọ? Gaa n'iru Ebuka. N'oge mmasị m ka m bụrụ ụzọ chegara onye isi ala anyị na ọ na-achị anyị mmadụ ka ọ na-achị, ọ bụla ekiti ọ na-achị. Enwe igwe anyị n'obi obodo nke izizi kasị mkpa karịa ibu anụmanụ n'obi. Ya bụrụ ụzọ chegote echiche ọ agaghị esi belata na-enwe n'obodo a. Ya bụrụ n'obi ka eji mmadụ a ga-esi wee mee ka ndị nke na-azụ ahịa azụmahịa na-aga nke ọma. Ya bụrụ n'obi bụrụ ụzọ tie echiche ka a ga-esi wee mee akwalite agụmakwụkwọ anyị. Ya bụrụ n'obi izizi chegote echiche akwalite ebe anyị na-anara ahụike ụlọ ọgwụ. Ihe ndị a niile bụ ihe ka anyị mkpa, ọ bụ ebe a na-achị efi. Ma ọ bụzikwa na achọchiwekwu ike iwepụta ebe a na-achị efi, okoro onye ọbụla nghọta na ofu steeti na mgbago ugwu alịla Igbo niile na ndị Igbo nwere ala. Ịgafee ugwu ọba
ebe Anambra steeti ịgafe ha na briji nke a na-akpọ akwa ịgafe ha akwa a na-akpọ Anambra nke dị n'anọ Ọnịcha anya Asaba enweghị ebe anyị nwere na a na-enye mmadụ nke a bụ eziokwu biko ihe ekerebe kama ọ bụ na ha chọọ afịfịa anyị elesi ya afịfịa ma ọ bụ na enwere afịfịa daalụ amatụkwa m n'ebe obi okporo anụmanụ bunye ebe ahụ biko daalụ Ebuka onye ahụ bụ ajọ afọ daalụ Ebuka daalụ ọ dị mma ọ ka bụkwa nzukọ ka ị na-ege gwa ya afa gị na-ebe isi akpọ kwụsị okwu ike gwa ya afa gị na-ebe isi akpọ ọ ga-adịrịrị gị na mma ndị ebe isi akpọ nwanne asị ma ugwu afọ dị n'okpuru ọchịchị Nkanụ ọdịda anyanwụ Nkanụ daalụ nwanne Amaechi Ede ọ ga-adịrịrị gị na mma nwanne ọchị njisi ike ihe na-achọ ikwu dịka oge na-adịrọrị m na-ebu na ndị emegokwana anyị ihe buru ibu ebe ọ bụ na enwere ịpụta na egwu ha n'Igbo ebe a na-eme mmemme ike nke na ọha na eze asị onye ọbụla ege eji mara ya bụ ndị Hausa nwe ihe eji mara ha ndị Igbo nwe nke eji mara ha onye na-eme ihe o ji akpata ihe ọ na-eri mara otu ọ ga-eji haziri onwe ya ọ bụrụ ana ka ọ ga-achọta ụmụ otu ọ ga-esi wee chọta ya mana abịa n'ala Igbo isi ndị aga ka anyị na ha nọrọ ọ bụ ihe na-adịghị mma ịnụ na ntị maka na omenala dịka abịa na ọnụmụ nwaanyị ụka mere ndị Igbo ha na-alụ ofu nwaanyị amụta ụmụaka 3 na 4 mana ndị a nwere ike bata ụfọdụ n'ime ha nụọ nwaanyị 3 nụọ nwaanyị 4 mgbe ị na-amata ihe na-emenụ ha ọnụọgụgụ ha karịa n'obodo ha batara n'ime ya ya bụ ihe na-adịghị mma na ọgbọ na ndị Igbo gbakite nwebata ya ebe ọzọ ha siri mekwa anyị ihe bụ mgbe a lụtara ọgụ ha ga-mechie ya gbasara okporoko ndị Igbo ji eme mmemme mgbe anyị dị na ụmụaka mgbe anyị nwee kenye anyị tọrọ na ọbụsisi ya gbaga n'ebe a na-ere okporoko gote okwu si okporoko ejide ese obere nne ya ga-eri n'eyi ma ọ bụ si ofe abalị mana ha gara mechie ya isi okporoko onye sote ya mgbe ahụ nwere ebe enwere ihe eji ya kpọrọ n'oge ochie mana ọ bụ ndị aka ji akụ kịta na-egotapụta ma isi okporoko ihe eji ya na ọbụ okporoko eme n'oge ahụ bụ isi mmiri eji eri ya ndị mana ọ bụzi nnukwu anụ ihe ndị ọgaranya tata ene ya mechie ka anyị ike tawana ma tawa iwu ha so ka anyị mụrụ anya abịa na ka ha tetuwa obere oge onye isi ala kwuru ndị Igbo kwesịrị ndị ọrụ na-eru okwu kwesịrị isogide sie ike ọ na ha kwupụtara ihe abịanye aka n'akwụkwọ na ha esepụghị aka na ya mana ihe mma bụ na agaghị eji n'abalị wee rụọ ụlọ ebe ndị Hausa ga-ebi agaghị arụ ya n'ime ala mmụọ ọgwa na n'elu ala ka ha ga na-eme ya mmadụ ga-ama mgbe ha bidoro ya wee kwa ụzọ ọ gwara ego ọha na eze ka ha ji chọọ iji wee mee ha igosi anyị na anyị akpata anyị agwa ndị na-enweghị otu ọha ha daalụ ọ dị mma ihe anyị na-ekwu maka asụsụ a wetara ruga ndị na-asụ bekee achọcha na asị na afọ ya n'ebe a na-asụ bekee wee jụsibezie ka sị na ọ bụ asụsụ ndị Fulani ebe a na-alụpụta ha na-ebi gwa ya afa gị na ebe isi akpọ ọ dị mma ka anyị wekwara onye nke gwa ya afa gị na ebe isi akpọ afa gị na ebe isi akpọ bee ya nkenke aha m bụ Dubem Ani Samuel. Dubem Ani ka anyị ma Dubem Ani ka anyị ma mgbaga n'elu Maazị Nomane n'Ọzala na Nkanụ ọkwa na Nkanụ ọchịghị ya ogbuzuru ụwa ogbuzuru gaa n'elu ihe na-ekwupụta maka ndị Fulani ije wee ọdọba anyị niile ha sịrị cha ịrịkọkwa anyị maka na ndị a emewe anyị ihe na be anyị nwa na-agwaghị ha ahụ efuta ma ahụ ike na gara aga
ndị a nọ n'ihu UNTH wee chigbuo nwanne papa m nwaanyị chigbuo ya wee kpọọ ya ọkụ a na-amasị dụrụ na nọzara chigbuo ya wee kpọọ ya ọkụ na nwaanyị sị ha hapụta n'ebe a kọrọ chigbo so biko onye na n'oge m na-ekwu bụ ndị na-eme ruga ka ọpụga ka ọ bụ ha na-emekwa ha mere ji ebe ha fara ebe anyị mmadụ na-emekwa ihe maka ọzọ ọbebe ndị baịt akwụkwọ bekee ndị na-ebu anyị ọbara ọ dị mma anyị na-ekwu maka asụsụ asụrụ ruga a na-ajụ wee na-ajụzi ike a sị na ọ bụ ịkwara ndị na-eche efibe ndị Igbo onye na-asụ Igbo ọ ga-asị na mmadụ na a na-abịa akwara ya be enye ya n'obi na obodo dị iche iche mana nke a bụ ruga bụ na a chọrọ ịbịakwara ndị Fulani Anobi na obodo niile nọ dị na Naịjirịa ha ewere ebe ogbe nke ha ewepụta na gekwa ntị ihe ha si na a ga-atị ebe a na a ga-alụ ụlọ akwụkwọ a ga-alụ ha ụlọ ọgwụ ihe eji enyere ndụ aka ụzọ ga-adị ebe a mmiri a na-agba na ọ bụ ya bụ ihe a kpọrọ ruga mana ndị ọchịchị a chọrọ ime ihe asigo mba na ha debegoro ya n'ụsọ kedu echiche nke gị gwa ya afa gị na-ebe isi akpọbe ya nkenke ọ ga-adịrị gị ma nwanne onye oziọma zie ya oziọma onye oziọma mba gaa n'iru mana ihe m na-ekwu okwu ya bụ na ọ ka mma otu ndị na-achị anyị si wee leba anya ndị ọzọ gbado ụkwụ n'ikwu okwu maka imegide asụsụ ndị Fulani asụrụ asụ ka e wee megharịa ndị mmadụ iche maka na ihe a bụ mgbe a na-agba site n'okpukperechi Islam bụ ndị Alakụba ihe anyị na-afụ ha na-achọ ịfụ na ha tinyere n'obodo anyị a maka o teelarị ha bidoro na-agba izu agaghị izu okirikiri ịfụ na etinyelu okpukpere Alakụba n'obodo anyị a bụ Naịjirịa mana Chineke na-amụ anya nke kachasị nke bụ nọọ ndị ọwụwa anyanwụ bụ ndị bụcha ndị kacha bụrụ ndị na-eso ụzọ Kraịst bụ ndị bụ na ha ekwesịrị ka ọ bụrụ ha ma bụ ndị kachasị mkpa na ha ga-elebara anya maka na okpukpere Islam adịrọ n'obodo anyị aba Igbo mana ọ dị n'obodo dịka ndị Yoruba ya bụ na nke be ha nwere ike ịdị mfe ma obodo ndị ọzọ nwere ike ịdịrị ha mfe iwebata okpukpere Islam ama mana ihe gbasara dịka ọwụwa anyanwụ ala Igbo anya ọ dị ka o gbubiela ewetala gị wee ike kpọghachizi ya azụ okwu gị a ọ na-adaba mana ị ga-akpọghachi ọzọ ka a mara ebe ị na-eje gwa ya afa gị na ebe isi agba ndị ka ị mere Ọkịja gaa n'iru Ọkịja ọ ga-adịrị gị mma ọgwọ m na ndị na-achị anyị na-agbara na-akwụsịrị ya bụ ikpe na ebe obi na-akagbuo ya na mkpa m and ihe nke na-ekwu bụ ka ndị nke a na-akpọ ma esi ala ka ọ bịa rịọ mgbaghara n'ala Igbo maka obi adịbụ ọdịmma m Ọkịja mma banyere okwu ndị nche ka ha na-ekwu okwu iguzere ma okwu ndị ọdị iche iche ha na-ekwu achọrọ m ka ha bịa rịọ mgbaghara n'ala Igbo ka obi dị anyị mma daalụ Ọkịja n'agbanyeghị ịgwara asụsụ anyị ọgwa mana ka anyị na-aga n'iru gwa ya afa gị na ebe isi akpọ
Ndewo sir. Ọ ga-adịrị gị mma. Ndị afa ga-ebe ka isi akpọ. Afa mbụ Maazị Chinedu. Ọzara Nkanụ West Akpọ. Ogbuzuru. Biko ihe nwa nwere ike itinye n'okwu a bụ na anyị achọrọ ya. Ha gawa obodo ha were ana na anyị wabụ ndị ọzara ewere ana. Daalụ. Alima ka anyị na-agakwa n'iru ka anyị were onye ọzọ. Ọ bụrụ na ị chọrọ itinye ọnụ n'okwu mana na afa gị ga-abụrịrị afọ Igbo, ị ga-asụ Igbo yere agwakwanịrị anyị Igbo ọgwa, sụọ asụsụ Igbo. Gwa ya afa gị na-ebe isi akpọ. Gaa n'iru, gịnị ka? Ajụ chọrọ ịjụ na ya bụ ndị a abụrụ ọdara iwe dị nga ebe ọ bụ na ọchịchị etiti achọghị iti ihe ọbụla ikpe ya ikpe then achọghị ikpe ya ikpe ha ga-ewere onwe ha. Ọzọ m na-ajụ nta ibe bụ o nwere ihe ndị Igbo na-akpọ ọbara ebumbu onwe. Ọ dị n'ụdị ụka, ọ dị n'ụdị omenala. Akụkọ n'obodo dị iche iche enwere arụsị dị n'obodo ọbụla nwere arụsị dị iche ha. Ebe ọ bụ na ndị a anụ ka m na-atụzi ebe ọ bụ na ndị a na-atụ alụ ikpochapụ ndị Igbo, igbu ndị Igbo. Ọ bụghịkwa ikpochapụ ndị Igbo, ihe ọgbaghara zukwara Naịjirịa niile. Ọ bụghịkwa sọ ndị obodo Igbo. Ọ bụ ọgbaghara. Ha na-asị na ọgbaghara dị n'etiti ndị na-eche efi na ndị na-akọ ugbo. Gaa n'iru. Ọ dị mma. Mana ịsụbana bekee asụkwa n'ọzọ. Ndị a ji ụzọ aghụghọ ekpochapụ ndị Igbo maka mgbe ha ga-emegide ha gbaa anyị okirikiri onweghị onye nwere ike ime ofe ma anyị nwere ike ime n'etiti abalị. So a na-asị ọ ka mma na ndị Igbo ha jiri arụsị si n'obodo ha. Esi na gịnị mere? Anyị na-asụ ebe a bụ Igbo yele eye. Gwa ya afa gị na-ebe isi akpọ. Ndewo. Nde ka ị mere. Odogwu. Ogbonna ya echi ka wee akpọ. Ngwa gaa n'iru nwanne m. Ihe m chọrọ itinye n'okwu a bụ na Igbo enweze. Ọ bụ na ị na-eru anya n'ihe a na-eme na-eru anya nke ọma. Amata na ụfọdụ ndị igwe, ụfọdụ ndị ọchịchị obodo, ụfọdụ ndị mkpọrọ onwe ha ndị eji ebi n'ala Igbo sokwa nwere ihe so na-arabata ndị anata anyị. Ya na ihe mụnwa na-ekwu bụ Igbo were ji ha gụọ ihe ọnụ. Ha biko obi ọnụ na ndị ọchịchị steeti ma ndị ọchịchị Ole Igbo na-asụ nsọ nke ukwuu. Hey! Igbo na-asụ nsọ.
kwanu n'ọnụ ka ya na ya asụsụ ọzọ anyị ji nwayọọ ndị na-egbuchapụ ya na-atị ya anyị na-eme ka ọ ga-abara mana ewe ha na-abụ emekata ihe ọ dịza ka ọ bụ omenala anyị na ọnụ ka bụ na anyị na-asụ Igbo yele ya ihe niile anyị na-ekwu na-abụ n'asụsụ Igbo ndị na-atịje ọnụ n'okwu bụ ndị nwere afọ Igbo na-asụ Igbo o nwere ike ọ bụrụ na ị na-ata aka anyị na-eti na ịbụ nwanne anyị na ị na-anụ Igbo ọfụma asụ ị ga ma ọ bụ afọ ị ga-aza ga-abụ afa ndị isi ojii. Gwa ya afa gị na ebe isi akpọ. Afa gị na ebe isi akpọ. Ndị ka email biko kwụsị okwu ka anyị ihe na-ekwu. Nwanna gwa ya afa gị na ebe isi akpọ ewe n'iwe. Ngwa gaa n'iru nwanne. Ndị na-egbu n'okwu ahụ anyị achọrọ ndị Fulani anyị achọrọ ha mana ọnwụ ndị ogbu mmadụ ha na-egbu mmadụ ọnwụ ndị arụ ọbara ka ha bụ ha ji were onwe ha ma ọ bụrụ ndị isi anyị bụ ndị na-elekọta anyị si na ndị na-anọchite anya anyị na Abuja naanị ekwupụta ọnụ anyị ka ngozi nke n'eziokwu ha na-ekwupụta ọnụ anyị maka na ha nwere onwe na ha ma nwere a na-anata n'ebe ndị Fulani ha nọ ọ bụrụ ọnwụrụ ya anyị ka dị nwe nkwugbu okwu gbam na ha chọrọ ya mana o nwere okwu onye kpọrọ wee sị na n'ugbo onwe ụbọchị na mmiri ha na-agbachileke ana ike a wee jegwuru ọgwụ anaghị agbaghị agbara nke a wee jegwuru ọgwụ ihe anyị dịka ihe na-eme n'ala Igbo anyị egwu na ihe a kpọrọ gasụ n'asụsụ bekee asụsụ ya dịka ịghara ma ọkwa gị o ji aka gị tibie ya ọ bụrụ ọkwa m tibiri ya mana nke bụ eziokwu bụ ọ bụghịkwa ndị Fulani niile jọrọ njọ nke bụ eziokwu bụ na e were ndị Fulani bụ ezigbote enyi ndị Igbo ịna-aya imirikiti n'ime ha na-anụ ndị Igbo ụfọdụ ndị Igbo na-anụtakwa ha a na-anụkọ mana ihe a na-ekwu bụ ndị ajọ mmadụ a na-emebi afa ha ndị ezigbo mmadụ n'ime ha kwesịrị ịchọ ka a ga-esi wee ndị abụ ndị ajọ mmadụ a ka ha gwa ha ka ha kwụsị ihe a na-eme ka a ghara imebi afa ha maka na anyị ma na-ewe ndị Fulani bụ ndị ezigbo ndị ha na ndị Igbo na-emekọ na gboo ndị Igbo ndị mmadụ ndị dị iche iche mmekọ dị iche iche na-adị n'etiti Fulani na ndị mba ọzọ mana ọ bụzi amazi ebe ndị ajọ mmadụ si n'ime ha wee bata na-abaghịzi wee na-ebute ọgbaghara dị iche iche mana nke bụ eziokwu bụ na ebe e were ajọ mmadụ ka e were ezigbo mmadụ ọ bụghị ha niile bụ ndị jọrọ njọ kama na ndị a jọrọ njọ na-emebizi afa ha. Gwa ya afa gị na ebe isi akpọ. nke bụ eziokwu bụ na ya agaghị na-anabata onye ọzọ igbuchara bekee tie n'okwu ị chọrọ ikwu ịchaa ka onye ọzọ tinye ọnụ na ya ihe abụọ ọnụkọ ndị Igbo n'asụsụ ka Igbo ka anyị na-eme anyị na-ekwu ya kwamgbe ụmụnne anyị ndị nọ n'obodo oyibo na-ekiri anyị maọbụ na-ege anyị ọnụ ga-ama na enweghị ebe anọ unu nọ ewere ụlọ ọrụ mgbasa ozi ndị ọcha na ebe a ọ bụrụ sọ Igbo ka ha na-asụ ọ bụ asụsụ ube ha dị iche iche ewe ndị nọ na China ewe ndị nọ na Brazil ewe ndị nọ na Holland ewe ndị nọ na ma Canada ewe ndị nọ na America ewe ndị nọ na
obodo dị iche iche asụsụ ndị obodo a ka ha ji agbasa ozi wee na-ekwu nke ha anaghị azakwa n'afọ Igbo afabeghị ha ka ha na-aza ya mere anyị ga-eji wee na-agbasa asụsụ Igbo ka ọ na-aba ome na-aba ebe niile maka na nke a bụ ihe Chineke ele anyị ga-eji ya wee na-akpa nganga onye ọ na-ewute biko ya ewute n'unu maka na nke onye bụ nke onye nke anyị bụrụ nke anyị asụsụ Igbo ka anyị na-eme ya mere anyị ji ka ọrụ eke ewe ndị bekee ha bịa gị na ha na-asụ ya ewe bekee awatara n'anya a na-emekwa ya ebe a ya bụ ewe ebe e nyere ohere ịgwakwanụ asụsụ Igbo ọgwa ọnọkọ dị iche iche ka e were mana nke a bụ sọ nke anyị wepụtara anyị ga-eji sụọ Igbo yere gwa onwe anyị nke bụ eziokwu maka na ịgwa gị nke bụ eziokwu izukakwana mma na nneji ka anyị kpaa na ala ụmụnna gwa ya afa gị na-ebe isi akpọ afa gị na-ebe isi akpọ adịma ọ dị ka onye nke adịbeghị nkwadebe ịkpọ anyị ịgwa ya afa gị na-ebe isi akpọ afa gị na-ebe isi akpọ Apa mbụ Enagụ ndị ka ime ahụdụ akwa mmiri anyị zoro na ọzara ugbu a ebe ahụ ị nọ ngwa gaa n'iru nwanne n'ụfọdụ n'ime anyị bụ ndị Igbo ha dị ekele ntị wee ghọta ihe a na-akwụrụ anyị sụọ Igbo ọ bụ ịsụ asụsụ ọzọ anyị na-achọ ọhụrụ ahụ ihe ntị ka ntị ihe ndewo daalụ nwanne daalụ udo dịrị gị nke bụ eziokwu bụ gee ntị maka ụfọdụ a na-abụ achị na ịsụ bekee bụrụ ya bụ na ịma ihe ma ọ bụ na ịgụrụ akwụkwọ ọ bụghịkwa eziokwu ọ bụrụ na ọ bụ ka esi asụ bekee ka ihe eji adị na ka esi emepe obodo ị ma na ndị China agaghị ewe ihe ọbụla a na-emepe emebe mana enweghị ebe ị ga-aga na ka anyị wekarị ya na ala isi ojii niile ị ga-afụ ọrụ aka ndị China n'ebe niile nke dị kachasị nke bụ na ha na-abịa ọkwa asụsụ ha ka ha na-asụ ihe niile ha na-eme ha emechaa ya ha ejiri asụsụ ube ha dee ya ede mana ogbochi ha ọ naghị adọghachi azụ kama ọ na-ebuli ha enu ịchọzie ime ihe na-agba nnikini imezie ka ndị China obodo niile na-aga n'iru ugbo asụsụ ube ha ka ha ji emepe ihe niile ha na-eme na-asụ ya na-akụziri ụmụ ha ha na-aghọta ya ihe kemgbe ịsụbara bekee a ele gị ka anyị suke n'Igbo nke a onye Chineke ele anyị jiri Igbo kpaa nganga asụ Igbo na-atọ ụtọ mma ma na ọ bụ ajọ nwa ka m were onye nke a ka anyị na-apịachi gwa m afa gị na-ebe isi akpọ ka anyị wee pịachizie ndị afa gị na-ebe isi akpọ
Ademma ewutela ngwa gwa m afa gị na ebe ishi akpọ. Afọ m bụ Chinedu Udochukwu esi m eme na-akpọ. Ngwa gaa n'iru Chinedu, ọ ga-adịrịrị gị na mma nwanne. Ya maka Amecha ọ bịara. Mbugharị mbụ Amecha ọ nọrọ nso. Amecha gara ịma ka esi eme ya na Abuja. Ọ dị mma. Okwu anyị na-ekwu taata amagbuo onwe ya. Mana achọrọ m ka ọtụtụ ndị be anyị ghọtachakwa n'ihe a na-ekwu ọfụma. Ha na-ekwu na anyị achọrọ Fulani juru ebe niile n'ala Igbo, ebe Ugwu Onyeama, ebe Nsụka, ebe Asata, ebe niile Fulani juru ebe niile n'ala Igbo. Kama nọ nke onye isi ala ịdazi gọzie onye isi ala ndị na-achụ efi na-asịzi ka anyị nye ha, anyị matụta obosara ana nye ha n'efu, ewekpuola ego a ga-eji alụlụ obodo ọlụ je dozibele ha ebe ahụ. Ọ nke ahụ ka anyị si na ọ dịrọ mma. Ndị be anyị nọ n'ugwu ndị Fulani adịghị enyekwe anyị ebe anyị na-azụ ahịa maọbụ ebe anyị na-akọ ugbo n'efu maọbụ ebe anyị na-ebi n'efu. Anyị na-akwụ ha ụgwọ. Ndị be anyị nọ n'ugwu na-akwụ ha ụgwọ, enye anyị ụlọ ahịa, nye anyị ana ma ihe ọbụla anyị na-akwụ ụgwọ. Ọ bụrụ na ndị Fulani bịara ebe a chọba ha na ha ga-egolo a na-ekwu ya, mana ka ebe a ga-esi anọkọtasị anyị mmapụta ha na ana-ama nnezute anya welie nye ha. Ọ bụziala onye isi ala kwesịrị ị na-ekwu ihe gbasara obodo anyị, ihe na ọ na-ekwuzi bụ ihe gbasara efi. Ọ Chineke meela anyị ebere na ihe ma ihe ọbụla ha bụ n'uche na-adịrọ mma na ọma ngala ha n'iru. Daalụ oge nkwụsị ebe a ka ndị ọzọ tinye ọnụ. Daalụ. Mana otu anyị kwụsịrị ka anyị tọbiziri ya otu a maka na mbugharị ka anyị si elewa nkwi akara dị ụtọ ya tatụ etu ibe ya tatụ. Mana ihe anyị na-ekwu kpọmkwem bụ nwanne ụmụ Igbo, biko dododo onye ọbụla ka nkwụcha, ndị ọchịchị, ndị na-ata aka anyị na-eti. Anyị chọrọ udo. Ndị Igbo bụ udo. Ọ bịara bụ ya bịagbu na oge ọ ga-ana ka mkpụmkpụ ghara ịpụ ya azụ. Anyị na-ekwu ya kwa mgbe ejila akwụ nke gị mebie akwụ nke onye ọzọ, ndị na-eche efi. Ọ bụ na ọ dị mma ka ihe a wee ka onye ọbụla jelu ọgba efi gị na be unu, zụba nri efi dịka ndị ọzọ si na-akpa ọkụkọ, na-akpa efi, na-akpakwa efi n'ala Igbo, na-eme ihe dị iche iche n'ala Igbo, si azụ nke ha wee jiri ya wee na-azụkwa nke ọbụla ha na-akpa. Ihe a bụ udo achịa. Maka na ọmụ afịa gị ka ị na-ele. Ọkwa na ya mere na omirikịta ugbu a na-asọzi efi asọ, maka na ọ dịghị mma a na-emeghere gị ndị na-azụrụ gị afịa. Ọ bụkwara ndị a ka ị jidere na-emetọ nke ha. Biko ka nwa mmụọ ghara imegide nwa mmadụ, ka nwa mmadụ ghara imegide nwa mmadụ. Ma anyị na-ekwu ya kwa mgbe ịnọrọ n'obodo kee nkwụcha, maka na ike nkwụcha abụghị ụjọ. Abụ m Chiziani, ana m ekene Tobel Tochukwu otu o si bụbu ihe ndị niile nọ n'ụwa niile wee na-ekiri anyị. Ịchọọ ịfụ ihe niile nke anyị na-eme, jee kiribe Kpakpando TV ebe ọ bụ na ịfụrụ ọnwara anyị na-akpakọrịta na-ekwukwanụ ọdịmma ndị Igbo. Mana ije na Kpakpando oyoyo Kpakpando nke nọ na ọwara oyoyo zuru ụwa nke ama dịka YouTube, ije ebe a ị ga-afụ Kpakpando wee na-afụgasị ụmụ Igbo ka esi agbasa ozi Igbo, na-ekwu ihe gbasara ndị Igbo nakwa ọdịmma anyị, na-akwalite omenala anyị. Abụ m Chiziani.